ana m anabata gị n'agba ọzọ nke GCK kwa ụbọchị. Eji m aka n'ike Chineke ga-ezute gị n'ụbọchị taa. Ịma Jizọs na-akpọ onwe ya ihe nke ụwa. Nke a pụtara na ihe ọbụla nke na-abụghị nke nọ n'akụkụ ya bụ nke ọchịchị jupụtara. Na akwụkwọ nsọ na Jọn nke mbụ, akwụkwọ nsọ na-eme ka anyị mara na ihe a na-agwa n'ọchịchịrị, ọchịchịrị adịghị ekpuchi ya. Biko ṅaa ntị ka ị wee nabata wee hụ ihe a nke ọchịchị na-apụghị ikpuchi. Lee anya na Jọn isi 8, ana m agụ amaokwu 12. Jọn isi 8 amaokwu 12. Mgbe ahụ Jizọs kwuru okwu ọzọ sị, nye ha, mụ onwe m bụ ihe nke ụwa. Onye na-eso m n'azụ agaghị ejegharị n'ọchịchịrị, kama ọ ga-enwe ihe nke ndụ. Lee amaokwu 31. Amaokwu 31. Mgbe ahụ ka Jizọs sị nye ndị ahụ Juu ahụ na-eso ya bụ ndị kwere na ya, ọ bụrụ na unu onwe unu anọgide n'okwu m, unu bụ ndị na-eso ụzọ m n'ezie. Ọ bụrụ na gị gaa n'iru n'okwu ọnụ m, mgbe ahụ unu ga-abụ ndị na-eso ụzọ m n'ezie. Onye bụ onye na-eso ụzọ? Onye na-eso ụzọ bụ onye na-eje ozi nke nwere Kraịst dịka onye nwe ya. Ọ na-elekwasị Kraịst anya. Onye nzọpụta, ọ na-elekwasị Kraịst anya. Onye Mesaya ahụ, ọ na-elekwasị Kraịst anya. Onye mgbapụta, o wee sị ya onwe ya ga-abụrịrị onye nwe na onye na-achị nke ndụ m. Onye na-eso ụzọ bụ onye na-eje ozi. Ọ maara nke mbụ na ọ zọpụtara ya, na-ejere ya ozi n'eziokwu. Ọ na-asị, o nyere, o wee jere m ozi. O nyere m eluigwe ka o nyere m, ndụ eluigwe ka o nyere m, ndụ enwebigara oke site n'eluigwe, ndụ ebi ebi site n'eluigwe. Ọ jerele m ozi na nzaghachi, na mmekọta mụ na ya, aga m ejere ya ozi. Onye azọpụtara ijere ya n'obi ọcha n'ozi. Nke abụọ, onye azọpụtara n'ime ịchụ àjà. Apụghị m ịbụ onye a ga-azọpụta ma ọ bụrụ na ọ chụghị àjà. M gaghị abụ onye ga-eru n'ọgwụgwụ nke ijere ya ozi ma ọ bụrụ na enwekwanụghị ịchụ àjà. Ọ chụrụ àjà nke kachasị àjà niile. Ma onwe m ga-achụkwa àjà n'ihe bụ obi ụtọ m, chụọ ya were chụọ àjà. Ihe niile bụ ihe na-enye m obi ụtọ, ọṅụ m, ihe m nwee, ihe ọbụla ọ bụ, dịka ya onwe ya were onwe ya chụọ àjà n'ihe niile o nwere iji zọpụta m. Otu a ka a zọpụtara m site n'ịchụ àjà n'ihe niile m ga-eji chọkwara ya àjà. Ịbụ onye azọpụtara, ịchọ mkpụrụ obi ya onwe ya sị, abịara m iwe chọọ na zọpụta ndị ahụ bụ ndị furu efu. Ugbu a ọ bụ na azọpụtala gị, lee anya, ịbụ onye dabara n'ime olulu mmiri, wee bụrụ onye a ga-agbagbu na mmiri. Mana ugbu a onye nwere obi ọma nọ n'elu olulu mmiri ahụ wee tọba eriri eji adọpụta gị, wee sị gị jidesie eriri ahụ ike, o wee dọpụta gị n'olulu ahụ. Dịka gị onwe gị na-achọ ka isi ebe ahụ pụọ, ọ sị chere, enyi m bịa. O were eriri a nye n'aka gị, si n'otu eriri ahụ nke zọpụtara gị, o wee tinye ya n'aka gị, sị o nwekwara ndị ọzọ fọkwara n'ime olulu mmiri ahụ. Ihe m mere gị ma ekwere ha ya, tọpụ were eriri ahụ tinye n'ime ebe ahụ wee tọpụta ha. Ọ zọpụtala gị.
pụọ n'imikpu na mmiri n'ịla n'iyi ebi ebi. Ugbu a were otu eriri ahụ kwa ozi ọma ahụ kwa were ozi ọma ahụ na eriri ahụ tụba ya n'ala. Azọpụtala gị. Ngwa chọọ mkpụrụ obi. Azọpụtala gị ka ọ ga-abụ ị ga-abụ onye a ga-edo nsọ, bụrụ ezi onye nsọ. Ịbụ nnu nke ụwa. Ọ bụ na nnu nke ụwa atụfuo ụtọ ya, olee ebe ihe a ga-eji mee ka ọ dị ụtọ? Ọ bụ naanị ịtụba ya n'ime ebe a ga-azọ ya ụkwụ, n'okpuru ụkwụ mmadụ. Ọ zọpụtala gị, ime gị ka ndụ gị bụrụ onye nnu nọ n'ime ya, ka ọ ga-abụ ị ga-azọpụta ndị ọzọ, ndị ndụ ha na-ere ure. Ọ zọpụtala gị ka ekewapụ gị pụọ na mmehie niile. Ewesị onye nwe m, ana m ekele gị, azọpụtala m. Ekele dịrị Chineke na azọpụtala gị. Ọ bụ ka ị wee bụrụ onye a ga-ekewapụ pụọ na mmehie ndị gara aga. Ị wee bụrụ onye azọpụtara kpamkpam nye onye nwe anyị, onye nzọpụta gị. Ka nchịkọta ya, kemgbe azọpụtara gị, wee doo gị nsọ, wee nye gị ume n'ime mmụọ gị. Ọ bụ ihe o meworo. Ana m ekpe ekpere na nzọpụta ahụ ga-eme gị ka ị bụrụ onye ga-ejere onye nwe anyị ozi na-enweghị obi abụọ, n'aha Jizọs. Onye ọbụla nke ga-akpọ oku aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Ozugbo ị ghọtara na ị pụghị ịzọpụta onwe gị, ọlụ ọma m apụghị ịbụ nke dị mma, obi ọma m enwedịghị mma, ezi omume m azịghị ezi, ọ bụ naanị Kraịst n'ihi na ya onwe ya nwụrụ n'obe Kalvarị ka zọpụta m. ị wee kpọọ bịa na nghọta ahụ, nzọpụta ga-abụ nke gị. Nna anyị na-ekele gị maka imere ka okwu gị doo anyị anya nye onye ọbụla, na ọ bụghị ọrụ ọma anyị rụrụ, ọ bụghị ihe anyị tozuru oke ya, ọ bụghị ihe ọma ọbụla nke anyị meworo, kama ọ bụ ihe Kraịst meworo na krọs n'obe Kalvarị, nke ya onwe burule mmehie anyị niile, wee bupụ ihe niile bụ mmehie anyị niile pụọ na ndụ anyị. Onye nwe, ana m ekpe nye onye ọbụla nke na-atụkwasị okwukwe ha n'ebe Kraịst anyị nọ n'abalị a, zọpụta ha, gbaghara ha, mee ka ha nwere onwe ha pụọ na mmehie ha niile n'aha Jizọs. Malite ugbu a gawa n'ihu, ihe ahụ nke ha na-apụghị inweta wee mee site n'ike nke aka ha. Ana m arịọ na amara gị ga-abịa n'ime ndụ onye ọbụla, na ha ga-abụ ndị ga-esi ebe a laa wee bie ndụ n'ime amara nke Chineke n'ezi omume nke si n'eluigwe n'aha Jizọs. Onye nwe anyị, nye onye ọbụla owuwe anya maka mgbaghara ha, owuwe anya maka nzọpụta ha, ndụ ọhụrụ, ume ọhụrụ, ndụ ọhụrụ, ụdị ọhụrụ nye onye ọbụla, ka ha laa ghara ịdị na-emehiekwa ọzọ n'aha Jizọs. Dị aha ha n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Imeela onye nwe anyị maka ama na imewo ya. N'aha Jizọs Kraịst ka anyị kpere. Oge gị eruwo. Ị ga-eweli aka gị elu maka ọla ebube. Metụ aka ebe ahụ ị nwere nsogbu ahụ. Mgbe ị ga-anụ eme n'ikpeazụ ahụ, ị ga-emepe anya gị wee nwalee onwe gị. Ị ga-achọpụta na Chineke emewo onye ahụ nke na-apụghị ime n'ime ndụ gị. Welie aka ahụ elu, na-ele anya ọla ebube. Were obi gị tụkwasị na Chineke, n'ebe Chineke na-apụrụ m ihe niile. Nna anyị na-abịakwute gị n'abalị a, na-ewere okwukwe na-enweghị obi abụọ, okwukwe na-apụghị ịnyagharị anyagharị, okwukwe na-adịghị amagharị ka ebili mmiri, ebe anyị maara na n'ebe gị onwe gị nọ apụrụ. Imeela dịka ị na-anọnyere anyị na agba GCK kwa ụbọchị nke taa.
nke anyị na-ewetara gị site n'aka onye oziwu Dr. W.F. Kumuyi. Biko sonyere anyị na www.dclm.org/connect. sonyekwara anyị na igwe nzizirịta ozi niile dị iche iche nke anyị na-eji na-ezisa ozi ọma. Biko sonyere anyị, obiọma ga-akpa anyị dịka ị na-esonyere anyị ka anyị na-eweta ozi a kwa ụbọchị. Imeela.